Obi Nwanna Maka International na Malaysia vachọrọ m egwu anyị wee jebe Malaysia anyị wee bata wee kwudo Chinedu Nwadigwe nwanne m ibe Chinedu mere anyị na Malaysia kalịrị akali ọkwa 1 million ka o ji wee chọọ ji Chinedu maka na onye nna ya na-ebu isi anụ ga-ebu isi anụ maka na nna ya bụ Chifu Nwadigwe Nweke dọkịta akụlue ụnọ mbosi Nwadigwe Nweke ji bido ụlọ oyibo ọ na-akwa akwa o ji bụrụ ụzọlọ ọ na-eje ụka o meriri mmiri chukwu abịa ya wee bụrụ Josef mana ọlụ ụzọ n'ikpeazụ arọbụragụ wee bịakwute ya wee gwa Nwadigwe Nweke na ọ bụ ọlụ dibịa ka ị ga-alụ na nna gị mere dibịa nna gị mere dibịa dibịa ka ị ga-eme Nwadigwe wee jụ Nwadigwe Nweke jụsịrị ịkpa aka na ntị si tụfie akwa na ya ma eme dibịa na ọ bụ ọrụ ịkwa akwa ka anyị galụ na ọ bụ ọrụ telọ ka ya ga-alụ mbọsị abụ na Nwadigwe Nweke nwere ọtụtụ meshin nke eji akwa akwa emekata ife dị n'iche n'iche wee mebe Nwadigwe ọmajụ si na ya ga-emerụ dibịa oluzi ọgwụ mbọsị arọbụragụ wee bịa ọgwụ wee sị na ọ ga-egosi Nwadigwe Nweke ọvụnanya Nwadigwe Nweke ji akwa na akwa na mashin o wee kwakọta akwa kwaba ma mkpịsị aka ya o wee kwakọdo mkpịsị aka ya na mashin ewepụta ntụtụ ọ jụrụ ajụ ka ashịpụta akwa ọ jụrụ ajụ ka o wepụta mkpịsị aka ya ọ jụrụ ajụ mana ebude dịka ogbugbo okwelu ụjọ n'ọma enwee jụọ Nwadigwe Nweke ị ga-emekwe dibịa Nwadigwe wee kwe ntụtụ apụta akwa wee pụta mkpịsị aka ya pụtakwuo Nwadigwe Nweke gwara arụbụragụ si ihe a chọrọ ịgwọ n'ọgwụ bụ agwa ele na-abụ ka Nwadigwe melu dibịa wee lụsasịba ụlọ lụọ ụlọ elu lụọ ụlọ ala wee mụwazi ọtụtụ ụmụ gotewe ọtụtụ moto wee zaba akụ lụọ ụlọ Nwadigwe Nweke ọbala tụle na-ebe ọbala bụ nnekwu dibịa maka na achọka dibịa ejebe ukwuru bụ Nwadigwe Nweke
ka m egwuo na-ekwere mụ na ndị ilo na-achụ m okirikiri emesịa Nwadigwe wee mụba ọtụtụ ụmụ ọ mụtala Emeka Nwadigwe chairman Emeko Investment Nigeria Limited o wee mụta chief Ọfọdịle Nwadigwe ọnwa na-eti lọrọ na Dunukọfịa Igbudu eze nwa Ọfọdịle onye ego n'ụkọ ego n'ime Malaysia o wee mesịa wee mụta Chinedu Nwadigwe Chifu Chinedu Nwadigwe oke osisi na Dunukọfịa alụsị ego ndị Igbo na Malaysia nwanne dị na mba 1 na Zagu ọnụ oji wee bilakụ na South Africa small but mighty Morocco na Malaysia Chinedu Nwadigwe oke osisi na Dunukọfịa Chinedu Nwadigwe oke osisi na Dunukọfịa osi m ka na-eli ya osite ezi achala onye ọma Obiadada one of Ukwu nwoke na-eli ya ọ sị na ihe jiri ka n'ovin isukwu atọ ọ ji oke osisi na Igbo niile n'ala ekene nwoke na-eli ya Chukwu dị mmadụ akọ agịrịga si egbe na awọ ide mmiri osimuke na-eli ya Chief Honorable Chinedu Afamefu na onyi ya Secretary General Ọhaneze ndị Igbo Eze Akọnobi na Zagu Akwụdola eze ndị Igbo wa na Malaysia wasimuke na-eli ya Ken anaghị Okoye Odogwu n'Odume ani nri n'Enugu steeti Odogwu na Malaysia Odogwu na New Delhi India once a senator always a senator osimuke na-eli ya Chief Nonso mgbe o ji kwe Ishaka Singapore n'ọba Seasons Night Club na Cape Town na South Africa ya na nwunye ya Uche mgbe o ji kwe Falolo Ikechukwu Okwube Udu Ego 1 na Mkpọ Chairman
of Friends, Igbo Committee of Friends. N'ime Abidjan. Osi mụ Kelechi Valentine Ogwamana Eze. Eze Omogo na Malaysia. Chairman of Kepon, Malaysia. Aka na nye ndị Afrịka akwụkwọ na Malaysia. Awa mama n'Imo Steeti ka o si eje. Mgbọsị ebe anyị na-akwadobe ka ije Malaysia. Anyị lụrụ Lagos. O wee bụrụ n'oyibo. Ogene ụmụ ojii nwa isi egbaji akụ n'uru egbe ụmụ ojii onye akwadolu n'ọnọdụ ya na ezi oyi ya ọkwụlụ ọka na n'ọkwa onye ọma oji moto m ọgọ ọkwụlụ ọka n'ịgadi ba wee duru ụmụ wee jee mezie New York Kitchen na Festac Lagos ibe mena ma Kitchen na-eduo oyimo mena dola eze ọma jide akụ na nka onye ọma eze osilora na Lagos director New York Kitchen na Festac Lagos Mike Kitchen na-edu kwuru si n'ọgbalị Chukwu odibo n'ime Ọnịcha do Jizọs wee welu Lagos wee duo onye ụlọ Osimbuke n'elie Chief Obiora Kaf Eze Elisi Akụọ na Aba Husband Oil and Gas International Limited. Chinedu Nwadiwe oke osisi na Ndụmụkọbịa. Chinedu Nwadiwe oke osisi na Ndụmụkọbịa. Ka anyị lụrụ Malaysia, enwere ndị melọji ka anyị lụrụ Malaysia, ndị melọji dọla. Ekene dịlị Frank Olisadebe Warizu, onye kwele ezu n'aka, onye ma iyi na oyi. Onye na nwunye ya gbalị mbọ bụ na mụ jere ụlọọgwụ ebe m jere edozi ndụ. Frank na ọ ga-adịrị gị mma, Chairman Real Power o were mmanya na-akpọ Real Power Juice. Onye chọlụ pawa ọ ga-abụrịrị Real Power. Frank kedu elu ịmụ nwunye gị Andrea mmasị na India wee bịa Ekene dịrị Datoval onye melụ oji dọla wee melụ m ọjị. Ekene dịrị Biafra dị Igbo Ikemba ndị Igbo na Malaysia oji dọla m ọjị. Ọfọdịle ọnwadunukọbịa oji dọla m ọjị. Kedu maka Omega na Isuani Ọcha ndị ji dọla m ọjị. Aike na Mkpọ Odogwu ji dọla m ọjị.
ka Chinedu mele ibe anyị lọrọ ka Chinedu melu mana ibe amara Chinedu maka na onye na ya na-ebisi anụ a na-eburu agba anata m Malaysia wee jebe Igbuzọ kajieke na oyime Emeka chudu ụlọ ede na Igbuzọ ede na edenigwe nwa chudu nọ n'Igbuzọ okele ịnụ nwaanyị anụta wele Franka uchudu nọ nwaanyị ọma onye nwere ego bụ chi nwa ogbenye onye jele Igbuzọ na ya bụrụ Emeka uchudu nọ ịmana iji ya gala ịbọkwa Igbuzọ ọkanie Igbuzọ so na bọgụ Igbuzọ na amụ nwa kalaka Emeka uchudu na onye maazị nwanne nke m anyị si n'ọgadịlị dị mma ebe anyị jelizu ike ibe anyị nwe akụkwe kwụrụ ụgwọ họteelụ ebe anyị zuru ike na Villa Park na Lagos ya na nwanne ya nọ nso akụkwe onye ma n'ezi Owele ma ibe anyị nwe akụkwe bụ Magic Man eji amatụ n'ezi Owele nwanne m nọ ga-adịlụ unu niile mma maka na onye mere ọgọ ga-elulu nye ụlọ ekene dịrị Chinedu nwadigwe onye ọma na enwere m ọnaedo ma enwere ọnọcha ibe ji enye ekene egbu egbu nwa m Chinedu si n'anya jọbọ ije nwanyị si n'anya jọbọ ma ọ bụ n'ọgwụ ma onye je n'aka ọchụ ọkụkụ nwada ma nwa ọkụkụ wuo ụgwọ ọsọ aba mma o nwere ibe ị ga-eme n'enu ụwa wee metesi uwe mma nwa m onye bụ Chiokoye aba mma studio onye asị jide koji nọ na-eme ibe dị mma onye asịrị aka oji nọ na-eme ibe dị njọ aba mma nwa m jide kwe ka iji ibe ọma tọrọ ibe ọma adịbụ onye ma ya na-enu uwe ka nna jụọ egwumujela gwachi ukwuo n'ojele Igbuzọ egwumujelu Wọrị egwumujelu Shida alụsa na-egburu mmadụ na nkịtị maka na onye wele nka nwa alụsa ewelu nka gbueni Chikwu ji egwu dum ụlọ egwu a na-abịazi m arụ ọ natalụsia na-abụrụ ebio mụ na Chimu Igba ụmụ Naijiria kpọọ m eze egwu ekiri ije nwa m Chinedu nwadigwe oke osisi gị osisi ọma na-amịta mkpụrụ ọma maka ike na ele ma ọ dịle nwanne gị
echi ya onye na-ekwute ekwute na nwere ihe ọ na-emelili maka na onye gbọrọ nwanne tilọra nwere ihe ọma ọ na-emela obodo executive pịasa anụ nkwa ka anyị na ọkpụkpọ kpọọlụ m ụgbọnụ onye na-asụ abịa sụọlụ m abịa ka anyị na Anyị